atọ Onyeka Umeugo adịresị ndị Obodoukwu Ijele dị ọha mma federal gọọmenti ndị Obodoukwu o mepụrụ Chukwu o ji kenye eme n'Obodoukwu Ijele no bụ nnekwu mmanwụ Ijele no kalizilinu Ijele no bụ nnekwu mmanwụ onye na-ekwe na nwere ife ọ na-eme High Chief Dr. Onyeka Umeugo ọchịrị ọzọ odozi obodo onye zọpụta ụmụ ogbenye o jide onye nwanne ya ọgaranya nwere obi salịsalị Ezeomogo n'Obodoukwu Ifeoma na-eme na akarịrị akarị ọrụ na ụlọ karịrị akarị Ijele Obodoukwu anyị si gị jisi ike ifi na-eme n'ọdọrọ anya omeka obodo fụrụ ka anyị na-ebunu agụmandụ na-eso n'akwụkwọ fa kalịrị agụmandụ na-alụ n'ụlọ ọ bụzi ndị ọkpọpụrụ obodo about money. I must commend you for following us passionately. I've been monitoring your activities. And in the coup, as you may hear, Obodoukwu were the man. And I got the man I had. Ijele online communication, or somebody that wants to make a change. But do you have many time? When by a man, Obashi. But that's also so Obodoukwu. Yeah, Obodoukwu, no Obodoukwu, and according to Nyachi here, is the father of a new Obodoukwu. The father of new Obodoukwu, and that person leader leading by example, because I say don't. This is but why is it by God's grace, whatever more than whatever I will all show you your support. You understand? Because tomorrow time she feel like she go to top lawyer. And here I for example. I'm doing this side because of the comment I know and I get more empowerment. Yeah, no, because I want to be blunt. It is required now empowerment actually. He just said, he is the one. Because he actually okay, I know about it. And then can say, man, so you have to have more. The guys go before I'm in here, man. I'm born and I'm here. Because I'm not going to the team with him, but was it I can say Chukwudi, more knows what I'm not like my man. When you're going to move, very room. All I know, so I can't be like one or no, I really share. And I'm here. When Urumba, I put it in. Was a year like what the culture is December. A lot of Christmas, I went Hadway. Yeah, so what are the kita? I told you last one was good. Came and then like my house was in. You know, oh, we have to see him. I'm going to see him. Oh, hallelujah. One other because the Chineke must be with you. That's when you were born, when you don't believe it. Now, Jesus. Because I make a only fool. I'm watching one, my mama doing this live the way. As a child, I was beaching and I'm swan on was on the food. What you don't know.
gwara na ị na-azọ gị okwu na bịa sị ma mpe nna m Ijele ga-abịa otu ọkpọmotu a ebe niile adị ka ọ ga-abịa ụtọ site na amara nke Chukwu so asị m Chineke gọzie gị ebe ọ na anọ na obi ga na-atụ ha ụtọ maka ụdị ihe dị otu anyị metụrụ abịa oge ọ na-abụzi ndị mmadụ na-agafe ha na-elu ugwu ahịa ha na-ewu ha ile maka anyị asị m site na amara Chukwu ihe ga-adị mma sịkwa na ndịdị maka ụmụ ọrụ ndị bụ isi so sịkwa na ndịdị ebe niile ga-adị ka o kwesịrị isi ala so ekele na mmụọ bịa Chimezie gbaa ụda egbe 7 immediately akwara ya akwa ọ gama na-atụ egwu ka mbụ onye ike ga-egbu ọjị ihe agbụ ụkpaka akịrịkọ ka ọnụ yo mgbe dike batara na be gị taa na-ekwu okwu anyị nchawa ofu n'ihu mechọ na anụkwa m agụgụ mmadụ ị na-ebe akwa mma mma ndị ọzọ nne ya onye ghatara ụzọ abịara nga onye ndị ọzọ na m ga-ewere ya nwere mmụta ihe because leading by example. I've monitored you from distance. You do dedicated. You're loyal to the top notch. You do dedicated. Your commitment to the second to none. It's a lesson. What happened now is a lesson. And not just coming. Chineke ga-eme ihe ga-esokwe kọbida ga-eme akwa ga na-ebe nwe ya ga. Ya ga ga bata ebe ọzọ n'aha Jizọs. Olówó dike Ijele bịa bịa une Ijele ọgaranya nwere ibubo. ọgaranya ji obi ọmụ eme ihe Onye nke ndọrọ n'ụlọ ahụ. Ebe wona ebe akwa gị nye mgbe mfọ ya na. Enya ga gị gwa ya. Amen. Ijele ọgaranya nwere ibubo. kwado oge ruo na mgbe eji emenụ mma kwado Obodo tintim onye ukwu enu onye gawa ụmụ ụka mechọn ime ọrụ obi mmụ anyị mere n'owu nwanne na onye na ka anyị bịara ụlọ afọ achọrọ m kwunu chikwata agwa ezigbote agwa ọ na-agba ka eji hụ na anyị bịara ebe a ma a sị o metụ ọ rụtara ka ya tetu ndị ọzọ ka ị n'otu ya da ten ihe mere n'onwe Chineke emeela ihe abịara taa ka wee very good example nyere obodo kamgbe m ji gbata Ijele onye ọ dị n'aka ezigbo mmadụ ezigbote mmadụ bụrụ n'ole ka m kwuru egbo na-atọ ewere penti blak alụọ mmadụ na-akọ ya na-agbagharị but ihe ahụ example that na the number one apes leader Obodoukwu bịara bee nwatakịrị uri otu na-egosi ihe a lesson and that is why akapụrụ m uru ala na civic center nso mba ihe a ga-adị emotional ka m kpọọ onye a ka bịa ya so that mechaa ya I will post it ka wee ya kụzie ndị Obodoukwu ihe unu niile a na-ebe a biko ihe na ya unu onye ọ na-eche ị na-eme mmadụ ọjọọ nwana so anyị na this plan this movement biko selfless service selfless service biko with ihe anyị na-eme onye ọ na ebe ọ nọ na-ekpete na Ijele ekpe ọ na-akpa oke ọ na-akpa oke
ọkụ ihe otu o si bịa nga anyị na biko ka anyị hapụ ide biko nne ya okwu biko a sị onye ọwụna n'ebe a biko ka anyị mụta anyị ihe ahụ ezampụ ka anyị na-amụrụ ya n'aka ya biko mmadụ anwụchira Nanya lugo Obodoukwu. Ijele Odogwu. Nye m mọtụ keju n'oyi gị Ijele ọgaranya nwere ibubo. bịa weta bread Amari pupte ya ne ya. Chibike. Ojikolote mogo. Yana mi Ijele. I'll give you a minute. Akara. Onye akara. Onye akara. If you want